bọọlụ ashịnagba. Bịa fụtadị. Na ashịnagba. Anyị ka ha kwụ ọtọ. Ashịrị nwa ịkọbe ịbịa n'ihi abụ ashịrị ya na-akwụ ọtọ. Ya tupu otu Metu otile ri bịa. Ọgụnụ ashịna abụ nwaanyị udi. Ashịrị na-achị ekere. Na-achị eji ụcha. Tupu ya otile ri oche kọwara m ihe mere. Ọgụnụ. O je n'ọmụgwọ na city. Ejeru nke nwaanyị. Ashị ya kpara ashịna nke kpara ejedu chiri aka n'ike achọ onye nke ọ ga-arụ pịa ịnya. Ọ mata ụzọ ebe nwaanyị bụ. Ya egwuru. Nwaanyị udi na-ehu ya. Ibe onye bụ o jenere? O jenu n'ọmụgwọ na city. Oke, dịka nwaanyị amara nwa. Ada mụrụ nwa. O wee kọrọ gbere wee chọba nke ọrụ. Ya ejedube nke. Mama ya ahụ ụzọ. Ike ashị n'okwu ekele. Chero. Ya bụ na ọ na-ehuzi ehu. Ọ bụ nwaanyị ịka. Ya bụ na ohugo. Ọ bụ nwaanyị ịka ka ọ na-abụ. Ndị ka gwara na ọ na-ebu. Oshinebu jami ike ma onye nke ọ na-aja ike ọma mmụọ. Ji ahụ ike. Chineke jakwa anyị ike. Deko onye ọjaka ike nke. Ọ na-aja mama ike. Ọ kakwa mma. Ọ na-aja mama ike ka ọ na-ekpo oge ụmụ okorobịa ma ndị kwụchara ahụ ma ndị dị ndụ. Ọ bụkwa ekpota ha agịchakwa ma ya ha dagoro elu na-aja ụlọachị mama ime ọrụ ọ na-aja ike. Nwaanyị ahụ mmiri mmadụ atọgbọ ha n'ime ma ihe ya chena ngwara ịmara nwaanyị ka na-achị ije oshotom anyị ụgbọ ọka gbaka ihe oti na-enu ka apị na-eyigo ugwu ọ nta ọ na-eme otu na mgbaka ihe n'otu n'elu ọkasa enwe ya na na-egbere otu ọsọ enwe otu n'elu kenke otu na-eke juru eju ojuka shagagbadele otu na-eke nke mana aka pere m ji ndị owo m ji ka otu na m chi na ara na-ebu mmadụ n'igbo m na mgbe wee cha nka ewee chi na ọgwe ha dịpụ ya ịmara ekpere m na-ekpe ya ọ dị ọhụ mma nwaanyị ka natakwa ya nata nwaanyị ka asị ndị ya yọka anakwa ọnwụ bụchi ihe ọkọrọ gbere fe ikwa ka niile ejiri oyi ya yọka anakwa onwe ibe kparụwa ọchị shisi nwaanyị ka ahịakwa akpa m ọchị ibe kparụwa ọchị iwe bụ ọ na-emekwa gịnị ka ọ na-eme akpa m ọchị achịbụ ọchị ezinụlọ ndị na-adọka ma di ya ma nwa na ekere chi ya gịrị university ama m ebe nke o jere nke nna ọchị ọ jere university University gịnị? Onye nke na-agagharị na village na-etugharị ihe na ntị na-agụ apụgodo onye ahụ na mara ya ọ na-ekwu. Ya jere university, ya jere college, ya jere obodo oyibo ndị ụmụ nwaanyị bụ na pie na ya ụmụ mama na-eji obodo oyibo na-eme ugbo na-eme. Ọchịrị m ọchị anụ m ọgụ ọ kaara m mma. Ya nata. Ya hụ iwu agha. Hey! Ọgwa ya yọrọ. Anyị ụgbọ ọka. Kimbe. Bịajụrụ m ka ihe ọ kedu ebe m machalụ mama m jere ebe ka nwaanyị di anyị agwago m gị cool down m ga-achọta mama gị ebe ọbụla sọkwara ya nọ m ga-achọta ya ịnụgo ugo bekee ị na-enye onwe gị nsogbu agwala m gị nyezi n'onwe gị nsogbu ọkwa Jamike na-abịa ọ bịa ya na di ga-eso jee chọta nne gị ebe ọbụla nne gị nọ o nwere ihe ga-eme mama gị o nwere ihe mere ya ọ na-ewute m na mma gị na-emuri ghara ya ahụta nwụrụ mmadụ ọwa nkụpịa ka ịbanye n'ime Okito ọga aka nsị ka m wenye aka eme ka m kwuo ọnwụ na ihe enye m pichọ nne gị ka m jee chọgharị ebe oke nye gị pikcha ya ị ga-achọta ya nsogbu adị nọrọgodo na gate for now kama bupụta ya na vote
Oga, amara ekwere kwa abịa ebupụta ya na gate. Okito. Bupụta ihe na butu. Eche m ọrụ m na gate amara nwe ime ụlọ. Abịa m ahụ ọgọ m. Tupu Getman ọhụụ ọgọ m nwoke kpọtara. Onye bụ ọgọ gị nwoke? Collins. Ihe abụrụ be Collins o. Onye bi ebe a n'ụwa bụ onye ka. Ebe a bụrụ be Collins, onye bi ebe a ụma dị onye ka. O ji bụrụ obodo Igbo last week, ma ọ bụ nwanne ya. Madam Biko anyway, ihe abụrụ be Collins. Onye bi ebe a n'ụwa bụ onye ka. Afọ oyibo ya bụ Matthew. Ọ bụ obodo Igbo last week. Oh? Mi amashi. Biko nwe ihe na-eme n'ime. Ya, amandi jalo. Madam Biko anyway. O nwere onye ọzọ bi ebe a. So ofu onye bi ebe a. Maka na ụgbọ eke mma eji ụdị nne mmadụ mbọ na ụdị ụmụ na nwere nke uye ụnọ anụrụ m na nkiriri ugwu nwesị ndị anụ m shi ando esi na ndo n'ihe m mere ebe mere m arụ ndo bụ m bịara asị ụzọ ka nna bịa na nwere ntị m nyebụ n'ụlọ nwunye ya ahụ ohuru bụ naanị dị na-achọ okwu chi hụ na ikiri hụrụ ya m ngwa nga gwa dị kiri ya ụmụ gbara n'ụlọ maka ọ mụkwara ya ọta ahụ ji aja ka aka gbọta ihe ugwu ogbo n'enughi taa ahụ n'enughi iti
nna m ọ nwere ihe iwere ukwu afụwarị m onwe m mana ihe asị na ngwa bụ na ọ bụ m shi onye ugwu edufuru m nwunye nke ọ jere ọ bụ na-adị ọwa anyị ka ọ kebe mmadụ niile ọ nwe ha dị ka ya o wee jekwu ọ chere ihe na-eme Lagos na-eme n'ụba anyị iwu ụlọ obi nna anyị ihe niile abụ onye na-ayọrọ ọ bụchiri uye ugwu ọ bụchiri uye ugwu onye ka onye ka ị na-achọ ebe gị isi isi adịkwaghị oyi ịbụ onye ndị butere unu na ofe akọghọrọ gị ndị agwaghọ gị ndị ogbe a niile rie nwe onye kọghọrọ gị ọmụọ bụ Okito onye ọrụ nchekwa ụlọ ezinụlọ ihe dịkwa n'ime ụlọ iro dị n'aka Okito biko kwuo onye ịbụ bifo m ewere gị tụwa gị n'ụlọ mkpọrọ ka nnukwu ịtụnye ebe igi nwa n'ụlọ mkpọrọ bịa isi na-ewe bụ Okito chọbụ etuto shiri otuto fụọrọ m n'ụzọ wọnwụ maka ifu m ejekwa akọtọ maka iru m kọtọ maka iru m kọtọ it's okay ifu m ejekwa akọtọ ịpụghị ime ya onye adọkwa ka onye gbara ọgwụ ahụ adọkakwa ngo adọka amụrụ m onye doro ịpụghị ime ya amụrụ m onye dị ife ọga amaghị m onye dị ha amụrụ m onye dị ha amụrụ m onye ahụ onye nọ bụ onye Okito ịma na onye ahụ ọgọ nwoke ọ ga-akọwa ha ọfụma ọgọ nwoke onye ahụ onye gitman akpọtara last week ara na-agbakwanụ go ịma akọwa ha ọfụma mgbe ị na-ekwu etu okwu nwe ka isi kpọta onye a onye a bibụ ebe a ordinary gitman ifu m aka akọtọ ihe nga egwu biko gbaghara amaghị m ekwu ha ọfụma na enye ikpere ndụ na ọwụ na akọwara ọfụma nkara ịma aka m adọwakwa egbuchi okwe m onye ahụ aka m adọwa ifu m akọtọkwa na weta iche ngilesi amara m na ọnya gbaghara otu a ka mmadụ si achọ onwe n'ọrụ mana ọ ga-ekwesịrị ịgwa na mgbe o nye m ọrụ ka inye mpi ije ụja gbaghara ma mgbe ọ na-ekwu okwu na-eru were olu ndị a na-elu odowe moto ndị ụmụ ọchọ pasenja ndị agboro ebe o si were olu ndị agboro ọ bụrụ fọtụ afọ ife gala eme na ahụ nwere Okito kpochi na Jamaica ma m gafe ọkwa ịga ka na awa Okito chọrọ ka Jamaica gbuo ya n'aka sista egbuchewo m ọchụ ịmara eme nwere ifu m kọtọ ọkwa na ifu m kọtọ hafọ onye ala Shingenika na-agba ya bụ nwoke bika ka hụ mama ike mama ga-agwụla m ekwakọtago m akwa na-ekpekwu m ekpere kedu ihe m emebe kedu ka m ga-eshido nwanụ bụ ọrụ ndị ụmụnna na mama na-abịa ọmụgwọ fụzie mama na-ebutere mmadụ ifu nkọtọ ọdụghị ọhịa ọ na-agwa gị na mama gị Snake in a Monkey Shop
Agwa gị eziokwu m. Biko kedu ka papa mere? Papa nọ o berukwere n'ana sị achọwala mama. Nwa onye oburu nụrụ anyị. Nwa onwe m nọkwa ebe obi oru m a. Ụdị ebi ihe ka ya ga-akpọ nka. Jamike ị ga-emewe na ị ga-ejite ike small ka anyị mapụkwa ya ka anyị ga-achọ ya. Mana achọgide ya achọchọghị ya na the whole parks ka anyị chọọzi ya na bar. Afụzi ya na bar. Enwere ike iji ozi na hotel. Ma ọ dịsadịla ije ụka na taụn anyị jedere n'ụlọ ụka. Aka m esi ụlọ mụ na nke eje so emebu njem je eje ifu ụdị biko ndị nwa amụrụ ọgwụ ngwụ dị m nka m kụrụ nwa amụrụ ọgwụ biko O ji agwa n'ihu. kutere ime n'ọmụnwe Madam, since ụtụ ka m bụ gị na-akpagharị obodo anụnwa niile gịnị na-akụ ugbu a ifeat achọrọ m ịma ma ọ chata ka ị chatara m ka m gwa gị ego nọ ego mụ na m kwuru agba ego ọ bụ 100 naira ọ bụ ya bụ chata 100 naira 100 naira bụ ego drọpụ ihe a na-agba chata n'obodo anụ a bụ 2000 naira ịghọtago m nye m ego iji eje gote motosaịkụl ọzọ ọ ya bụkwa moto ha na m ego one ọ nwa abụghị motosaịkụl akụkwachi gbamgbam kamgbe ụtụtụ 100 naira kamgbe ụtụtụ ruo ugbu a ọ gbadago ndeke moto ọnwa bụ moto tinyere ihe dị ka 500 or 1000 ihe ahụ dị ka ebe gụpụtara ego ọ ya gị kwara m isi ji gbochachicha nye kene ya bụ ego ebe ọ bụla ị nwere ka ị dokọrọ ego nye kene ya tinye kene ya 500 fisara tinyere ego ka a na-evu ị na ikpuchi ọnụ ị mara ego na mụ na ya kwuru 100 naira oke fụrụ m jee nke njekọ ọnwa agbasara nwoke m dagara moto ihe na moto njem unu ya eme ka ngwa ụlọ ịfụrụ ụzọ a from ebe a wee ruo ebe a ụlọ niile dị n'ime ọ dị n'aka ọmụ dị nchaji ka ị dị nchaji one bụ nke akwa gọọmenti nwe ebe a one bụ nke burie gbadaba ọgọ nwoke ka dị gọọmenti ọkwa na ịmara onye na-ejebe enye mana ọ karị gọọmenti gọọmenti abụghị ịmakwa n'ebe ị na-eje ka nke ụlọ arụkọwachachi na gọọmenti ọkwa ịma ihukwa ọgọ m nwoke ịma na ọkarị gọọmenti na onwe onye n'elu dịka ya na-efu ihu nwoke efu kpọtara nkịta ọ nkịta ọhụ echiri echiche ọhụdụ ndụ mụ na ya kwuru ogo nke akwụọ 100 naira adị nke onye na-akụ ahụ 100 naira akwụ nwoke m bụrụ ihe nde ọnụ moto a sị gị fute mgbe ọgọ m ifuruo mgbe ọgọ ifuruwo mgbe ọgọ m ndeke moto ndeke moto gege onwe gị bụrụ ihe agbadaba agbada ihe ahụbe gọọmenti onwe gị na-akwụsị ya ka ịma ọ dị ihe n'irube mmadụ bụ iche ịchọ ikwebi ya akwụsị ije kwụsị ebe ibutere ya nna gị ejikwa efuelu gị Oh my son. Okito chotito. Akmebuda, onye akoma. Aka me ko sun dey for. Ifu ya akoko. Hi. Okito. Yeah. Yo. Konye alma n'olu mmadụ konye gara n'ekwu. Mba, o nwere nwanne agadi nwaanyị, enwere agadi nwaanyị nwanne ya na onye keke. Amụrụ m mmụọ nni, ọ na-ekwu na ndị gafuru agafu ka ọ na-asị na onye keke riri nni ya. Ama m ihe a na-ekwu mana ha apụgo. Agadi nwaanyị ọbụla gafere n'ụzọ ma nke bụ rice ma nke bụ ọba ka ndị keke na-anụ ọgụ ga-epụta asị gịnị ịmagonu nchekwa ọrụ nchekwa ka m dị ka o doo m anya na-enwere m onye bụ agha abịa ka o doo m anya echebukwa mere nwe onye ọzọ na-abịa n'ụlọ m gị na-aghara asị adị na-aghara asị ndị mmadụ ekwe na ihe m na-agwa gị
na harasị ndị mmadụ onye ọbụla na-abịa n'ụlọ m aharasịzina ya inugo ọga ya mee n'ụwa na ebe ọ dịzi otu a ihe na-eme nkịta ihe oyibo na-akpọ disarm ebe ọ dịzi otu a mee ya aharazizina mmadụ m ga-eghebezi geeti oge oke na ngwere onye pụta ya baa asị gị o geeti owe talk to people ị ga-adị polite ụmụ ihe ị na-ekwu kịta ede enezi anya agwara na onye tren na onye tren ọ bụrụ ọkwa ndị akwa ọ bụrụ loka akwa international mmadụ nwere ike ịbịa ebe mara na obubo ngwa gaa nọrọ na gate cheki ọfụma onye ka ịbụ mba sị gị kụwa ị ga-aba ịma ọ na-abịa ebe a onye na-agafe na ụzọ na-ajụ onye ka ọ ka m nọrọ ọbịazi ya nnekezi ihe na-eme na mmanwụ okito ha aghọtaghazikwa plan ọ bụgodo onye na-esi okwute ma ọ na-esi mkpume o kwesịghị ego okito ka ihe na-eme na kichin madam nwete gị n'oge eme gị ebe a mgbe ekpere ole mgbe ka madam mụọ ọnwụ onwe ya kwesịrị na-eme ebe n'ime kichin madam o chekatago mmadụ na-echekata nsị mgbe onye na-achọzi ịkwụ mmadụ ruru kamgbe aka m ji wee n'okwu mbịa if man be fair to recognize Mohammed Hi. Okay, to Jack to agi je bata na kitchen machine na achọ nri. Ekere tawi ego ọnụ. Ya, mgbe ebe ọsị ifuru ige je na abụrụ na kitchen. Onye nyere ụdị aka m. Ya mụ ntị obi adịrọ m mma. Obi nna ya mụ ntị. Unu na-agbaga akwụkwọ m sịrị achọta mama m. Ichiche nne ya nwekwana ihe ikwunyere. Karịa jaa m ike na Jimmy n'ụlọ. Madam chere ekwe ka m nweta ebe na gị ya bụ ọ bụrụ na achọtahụ m nne gị na-efu efu mụ nwoke ite anya eri ọ mba ọ na-ete bụ na-efu ebe ọ dị otu a ka m baa ebe onye ka igbo oke ito Chineke chi m fụọ onye ibe gị ị ga-agwa m na ọ bụ mama gị na-efu efu ka ị gaghị ebe a Chineke na-achọ mana ebe ọ ya dị njọ na m bara ekpere achọta nne gị ọ bụrụ na ị maka obi dị nkịta ịma nkwu ebe asaa mbụ okiri ka mbụ oge ebe ahụ nkọwa m ka ọ bụrụ nwa gị na-efu efu onye adịghị anya ebe a na-abịa obi adịrọ m mma ịfụrụ m ebe ịfụ marụ na-atụ mmefu mgbe ọsọ ọzọ gwa nchekọta enweta oke ite na kichin ma nwere mma nri nwa gbuo gị ịnọ ya fụma Mama, why are you singing on the land? What's the point on the? I want to come on and out what I'm going to do. We're going to see us upon. I don't come and go asking now, go asking me for Yamarama. The better go where I'm not come. What do you put up in Yamal? Why do we buy what I was planning on the family now? When I'm with our they put my home. My kid is going to live my address. Rete surehe, brugu sure karaba surehe.
reposure kaha zindere sarai baha mbosukehe ekehe rabasinde kaha mo betul mama nekwe ihe butere nke onwe bụ maka nwunye mana nwunye gị nwa nọkwa na nsogbu nnekwute nsogbu ọ nọ n'aka ndị ọgwụ ego ndị chọrọ iji gwọọ ọgwụ ha ka ejikwa ịchụ aja n'abalị nwa ma amapụ ihe emere nekwe ekwe ka ha kelee agbụ ha kekwere ụdọ ọkwa ndị ọgwụ ego buru eji agbakwa nkịtị ha ka ejikwa egwu ọgwụ n'anyasị nwa onye amụma ndị ha ya eme ihe a ka eme dokwara n'aka dịka n'oge o medịte n'aka m gara ube m bịa chọtawa gị kara m ihe a ya eme ma ọ bụ na ike ekwe ihe a ka eme bụ ndị mozi ana m anụ ihe unu na-ekwu e kwuru na ike eweta ewu ọcha gbara abụba etinye aka n'ime aka mmadụ abaa ma ị nwere iweta ego aka eji gote weta akwa na-ese akparata ụmụ nwaanyị na-ama amamikwu 5 imechekwe iweta N1,50 aka eji gbaa onwe n'isi nwunye gị akwa na-ese bụ akwa ụmụ nwaanyị na-ama ama iwetechekwe iweta N1,50 aka eji chụ ya bụ aja n'ụdị pụrụ iche ihe ikwu na-ekwe m weta m eweta machi ha m uye ọ okwe m n'aka na ọgụ bụ ihe ọ dị n'aka ọ bụrụ na ike eme ịgwaghị eziokwu nwekwe onye ama mụ na ya na-ama aka nwekwe onye ama na ya mụ na ya na-ama aka n'obodo mụ bụ onye ama Jeremaya jegoro mba jee olu jeshikwa ike jeshikwa eke n'ime afọ ya meri omenala jekwa n'ime meri omenala eje ma chọọ jeshikwa ike anọkwa nke mgbe echeghị ekele mama agagokwa n'ọmụgwọ mama agagokwa n'ọmụgwọ mama agago kokulu nwa ma mụrụ ọkpara ma mụrụ ada mama arapụ ime obodo mama agagokwa n'ọmụgwọ mama arapụgo obodo bịa n'ebe ọkụ na-enwu n'elu tashipu mama nọ idere fon nọmba n'akwụkwọ ka ịba adreesị n'isi ka ị ghara ifu ụzọ tashipu dịkwa njọ How the new security man entering abroad? nwoke na onwe ego kashi nya ka akwụsị m nka isi abiko nwa m ka bujeke mgbe ọgọ onye nwepara ọnụ shisi ya mama ọgụ onye chukwu dada onye abụkwa onye era chefuru m daa mgbe ege esa chine nchịta ka atagbu m nshi ya nchịta ọnwa bụ nchịta ndụ chọchị ọhụrụ anwụ ọkwara nchịta aka eri anụ ya na ihe anyị na-akpọ bụchi ngebe anyị anya nụkwachi adrip onye ya amị enye ehe wetịba ha oyi isi ọja bike weta gị pata na ego egbu nwoke m ọchị m mụsịsịrị chefuru m daa mgbe ege esa isi adịghị oyi nke onye bụ onye chee kenere chee nkara ma ihe ihu gị ihe ụwa ọmụrụ ada ụwa bụ onye okwu neghere okwu neghere ngo okwu neghere mụ onye okwu neghere ngo okwu neghere mụ ụwa bụ onye okwu neghere ihu okwu neghere mụ okwu neghere chibara nchịta ka atagbu m ha nchịta ọma
Jenge. The me and can. Onye arụ chụfụ m. That way there's I'm not on the government. Hey! Watch my bag. Obi ọzọ. Nke na-agba mba na ogono. Obi ọzọ. Wọ́n mú aṣọ kwa ikú ìfọ̀. Ó yẹ mọ̀ nsogbu. Eju yẹ méjì. Aka eji. Aka akwanụ. Ó yẹ wọ́n máa ṣe m nínú ntọ́lé eji ndị uyẹ m. N'ọkwa na ayọ sita nwa elu na ayọ egwu ewu ọgwụ ego. Mụ ji ekwekọta nkwakwa na nkwankwa. Ego do ya. Kwa. Ya bụ na agbalịkọ ya la. Wa. Anyị kwukuru nkwu. Ị ga-agbagodoro mbọ. Gbaa mbọ ka jike. Maka na ebe esigbiri dị man na ga-ahụ ngacha nga ọgbụgbe mbọ asị na achụkwa m ji ezo ọkachukwa nchizo na amakwa ije elu akachukwa mbọ yikwa abụrụ ebe na uche ya adị eme ụmụ na nwanne m tabụ akpata ozugbo ọ na-ere ya bụ ọ na-ere Obi ọzọ achịkwa na ịbụ ọzọ wọ aga m achị ishikọwụ n'imi fụta ụkwala kọwụ ntị fụta aga m ekwe ọkwa na ụyọ obi nọ nsogbu nwa ikele owere eluru akpati ozu ọ dị mma ebu ya ejekwuo onye emeri omenala ebugara omenala jekwuru onye na-emeri omenelu ọkwa na onye ube ji na-elulu mmadụ elulu akpati ozu ikwu ya dị mma jire nwanyị nna m ka nwaanyị ka ọnwụ jee ebuzi torejekwere ka adịghị kpọrọ ọkpa nwata akpara nkwụ aja ọnwụ kparị na wa asọ na wakaghị chọọ na wakaghị chọọ na wakaghị ndụ kparị na tawa asọ na tawa aka asọ na tawa aka asọ na tawa aka ana m utobo eyari iyo ọgba na utobo eyari iyo Mama, I need to water okay, bully, okay, the man. How one of when I can I want to join a catcher him. I got another told you. Enwe shop asị na afro edika gị ụmụ nwaanyị bụ onye aka ebe ahụ asịsị na ị na-ada mmụọ ịmakwa na ihe ụmụaka ha mere m ana eme azọ ụmụaka abezigbo ụmụaka ha dịrị m na be nye m dịrị nri dịka arịkwa nshi anụmanụ gị ndị ya na-eri arịkwa nọ dịka ya ekere dogo Papa na-agbara hello, Papa. Keki me. Aro dị anya ịdị mma keki me. Onye? Eze gịnị? Bịawo m. Onye prophet. Mama nọkwa ebe a. Mama erutego na ya afụgo m. Mma chere. Mama, Papa, what's for you? Oh, for now. Hello? Hey, di mama. Ọdụm n'obu. Erutewo m. Isi na gịnị? Prophet. Isi na gịnị? Shan mo shara Igbo kwe. Era na Igbo kwa prophet bụ ko onye. Onye amụma ụgha. Ege nwa ọnụ. Mụ na ha nọ ka anyị nọ n'ọnụ nwata. Anọ mbe nwa m. Aya m kikwe nwa m ọgbarịcha nwa m tụfuru m. Hey!
I am the native papa. I'm the native. I think I'm over her. How do I now? How do I? Oh, God, then. Let her finish. Okay, bye-bye. Papa sị na prophet gwara na ndị na-atụ mara atụgo mama. Nyaba tọrọ nyama nke ga-atụba nke ego. Nwoke mpụkwa onye ochie. Ma nwoke nọ n'isi agụgụ ndị mata n'akọwa ego. Nyaba ka kọrọ ọbụ mama mba atọ. Ọjọ́ kí máa bára màdàbí. Ọ̀hún bọ́ tí wọ́n máa gáṣà pàtàkì ní ìjà wọ́n gbọ́n lè. Ní kí ṣe parí àgbà ọ̀dọ̀ àmì. Ní máa fẹ́rẹ̀ tí a yá náà fẹ́rẹ̀. Àwọn kí tó ga ìwé. Yẹ kọ́ ní ti àpamọ́ ọkùnrin àgbọ̀. Ọkùnrin náà àjẹpà. Mímí yẹn ló pèpè ẹ̀rín mú nọ. Ìnà pàtàkì màmá mi bá ní ká ti yá náà fẹ́rẹ̀. Jẹ́kọ́jẹ́ ju ọkọ̀ mọ́rọ́ ọmọ. Ìṣìtàpọ̀ ọkọ̀ tí yóò mọ̀ náà. Madam yẹn lọ nọ. Mama Deji. Nne m, ịbụ onye a gọziri agọzi. Agọziwo. Yes, where have you been? Ihe eji agọziwo maka. Where are you gozi? Ana m achọ ịjụ gị iwere ego ihe eji achụ aja bịa. Ugo ọgụ bụ ihe eji ka achụ aja. Ịchụ ọkwa ọbụla maka nwunye gị. N'oge nwunye m. Onye bụ ibu? Ọkwa na onye amụma ka ị na-agụ. Onye bụ onye mma? Onye nyere ikike? Chọọ ihe ya emewakwara ose jelewe ose. Neketa, ejikwa nwunye gị eji ọka nọkwa n'agbụ. Nwunye ube eji n'agbụ na ọwụ nwunye m. Bụ nwunye ube eji. Nwunye m atọgoro n'agbụ. Bisi na aka ji nwunye m eji. Ngọkwa. Rie shiri rekesure. Nwa agbọghọ. Zundere. Chọọ ọkwa ụzọ be nna gị. Zundere. Onye gị na ya na-ahụkwa mmadụ. Ị makwana ka nnọ nke nwa ka m na-elepụ anya hụ ka hapụ nwunye gị. Nwunye ube ewu. Eyi, agbọghọ. Onye nwunye ekiri ọkwa dege ntị. Agwa gị na onye na-agwa okwu bụ onye amụma. Ọ bụ na oke esikwa m okwu nsị ọkụ mmụọ nsọ ya gbagbuo m. Ime eluigwe gbagbuo onye ọbụla m egbuo mmadụ. Maka na ihe ekwukwe ejike eme ya. Chim. Ihe ga-aka ngwa. Gbaghara n'ihi na ọ maghị ọ na-eme. Reposure ka ha. Reposure ka ha. Rehe. Gbaa mbọ ka ije weta ihe a ga-eji tọọ nwunye gị n'abụ. Jee zụrụ asụ ọzọ hapụ ihe ngwa. Ụmụ nwoke dabara gị. Onye mekwara ya na a na-agbakwa ọkụ na ndụ. Na-ebu ya ejekwa onye mere omenala n'isi. Ojekwa onye ime omenala n'isi. Chọọ ọkụ ụzọ ọ ya-abụkwa aka n'ala. Ọ bụkwa aka n'ala ala na-azakwa. Anaghị azakwa. Hapụ onye isi adịghị ya mma. Kitu na-eme ka sicha m ihe ị na-eme m ifukwa m ebe ọzọ ma na ọ bụghọ m anakwa m oke na nwa agbọghọ nke ezigbo ya ana m fia akwa Nwata nwoke emebiela m ọrụ m aka eji mmadụ nje n'abalị ebe nwatakịrị mara sọ mma. Nke nọkwa ka onye nwetara oji mmerụ ahụ. Okite okwu na-enwu n'ime ụlọ. Ife okwu na-enwu n'ime ụlọ kịta. Ife okwu nwaanyị achalụ m kịta Okite nwaanyị abụ ọkụ na-ele o. Chorokwe, isi ọkụ na-enwu n'ime ụlọ. Ị chọrọ iji stovu bụ na ọkụkọ gas? Ọ bụ na ọkụ gas emenyụọ ya n'ụka nke a karịrị ọkụ gas nwaanyị a. Ya tọkwanụ. Onye lụnyere m ọrụ nke a o. Chorokwe. Ị na-ekwu ọkụ na-enwu echekwa ma ezigbo ọkụ. Nne madam ka ị na-akpọ ọkụ na-agba ụlọ. Kọta ọzọ biko, kọta ọzọ. Na-akọ akụkọ ndị na-akọ ndị emego obere ya. Ife nwaanyị amem n'ime ụlọ kịta ọsọ ka m ji tipụta nwaanyị ogbuo m
ka m gwa gị ama m ihe m ji gbachi nwaanyị ya nkịtị amara ịnụ ihe m na-ekwu ka m gwa gị ọmụnwa bụ Okito Agụnkwọ nwaanyị akọrọsụọ ma nwa anwa abịa n'ụzọ m egwunye aka n'anya nwa anwa abịa n'ụzọ gị gwunye aka n'anya mgbe ọ bịa n'ụtụtụ ọ na-achị ifi ojugonu na geeti ebe egwunyere aka n'anya olugo na nke m kịta egwunye aka n'anya maka na ọ nọ n'ime ụlọ etughị egwu mmadụ tụgodo egwu Chineke enwere ka ọ dị n'ụbọchị izizi ọ tụrụ kwụnụ na-ebido n'ụbọchị izizi agbụwe ya nri enwere ka ọ dị ibe na-agwa gị bụ tụpụrụ nkịta ọkpụ n'iro hapụziere m Okito ọgụ mụ na ndị mmụọ hapụ gbachi nkịtị dee jụụ ọ nọ na rum ya ka ọ nọ na toilet Okito ime na-achịgwa gị taa ụdị okwu nwaanyị a na-acha na mgbe ọkwa nke a bụ izi tata bụ mbọsị izi ọ na-abịa ka ya anyị a ga-eme wee nọgide ọmụgwọ nọcha anyị ga-agbapụkwa n'ụlọ ahụ biko chọrọgoro amara ọ nọ nso ka ọ nọ na toilet ka ọ nọ na rum ba mepee ọnụ ụzọ ya emepe ka ịba ọ gbụọ gị ihe ọ ga-agbọ gị ka nkịta spidi ọsọ ka m ji gbapụta ebe ahụ ụmụanya ebe ọ bụ na ụmụanya ka echekwa m ụra na ebe aka ịma ma ọ nọ nso makwa iwuru ezigbo mmadụ ị ga-egwa m na ọ nọ nso nkata mụ na gị na-akpa ụdị nkata ekwesịghị na-akpa ma ọ na-arahụ ụra ka ọ ghara ime otu nsi chọọ ịbanye ime abụrụ enweghị ọya ọ bịa kịta isi azụ nọ mba ụda ị kara eche ma ọ na-arahụ ụra Ikesiri inye ikuku a na-ehopụchi na ya were agbasi ike gịnị kwere ihe n'ime ihe na-eri n'ọnụ ejikwa nwa mme ka m were ya n'ọgwụ mmanya ike na-ahụ na-atọ anwapana ya sọsọ oge nimonia bụ anụ m nwaanyị kedu ihe m ga-akọrọ n'anya dekwe ntị ka nwa ọkụrụ ụmụ ya ka hụọ ụnụ amaghị ihe mgbe anyị ziri ụnụ n'ụha ehụrụ ịnwụ ka ihe ehụrụ ọ ka anyị mara ịkwanye nwata ikuku a na-aba inyekwa ihe na-eri denye n'ire mgbe ọnụ kwetu ete ọ dịghị onu ọ na-ede fefe nke unu ọnwa agbara ọhụụ bụ ịmara ọgụgụ edere ka unu fete ekene nwunu kenele m ya hụkwa nshi na aja kene yonu n'ọnụ asịkwa na iwe na-ewu ma adajukwu agha m ejewo na Ivan kọtachia ha na nchekwa ọkpọ nkọ kwere ahụ na ayụnụ n'ọnụ ọ na achọ ka azụ igbo o nna anyị mekwara ihe ọjọọ si anyị kene jesu neunu n'Igbo ajụ lụrụ ha lụrụ maka uye m ọ dagwo na anakọpịa ka akwa ajụ lụrụ nwe ihe ọzọ ha na-alụ elolu uye m ihe dunjọ chia na ọ gata ahụ uye m hụkwa kịta ahụ dị ya mma atọgbuo na agbọ Chinye biko ka isigodo ebe a pụọ chika ngwago ifuru nwunye gị furu nwunye gị ọ gbasara dị m chacha biko ụwa ndị nwaanyị na-achachara ọ na-achacha kunu nnụnụ ntụkpọ a sịkwa na ya bụ iwe na-ewe m ka na-ewe m akọpịa nga otene ihe na-acha idodo ọ chawa idodo na idudo ijikwa n'isi ọnụ na-eghe ịdịka ihe na-eghe gbọrọ ịlụkwa maka wọ akọchie nga otene ahụ dị ọcha ọ dịghị oji otene ahụ dị idodo ọ dịghị idudo idodo adịghị idudo Nneka ndị mmadụ maka ime onwe ntụ gị mana ntanye ma mma gị ntanye na-ahụ ezinụlọ a n'anya ji ya mee ezigbo mmadụ nekwa ya gee ntị ka ngwa ọ na ịmara na nwoke na nwunye abọchi okwu n'obodo ị nwere ntị ịda anụ ịda afụ kasịba pụọ biko bịa kasịba pụọ ka ọ na ịchọrọ ya ya bụ ụlọ ọgụ ogbe ị chọrọ ịbịakwute m
kwa just few of on the issue. And sure, Shashima to she, Johnny Paul. She book one, sure, immigration. All wrong, your bob, man, come here, has you come and she shall make chief on. Mama feel Nisikon and one no, but I'm also. How? No, about Patamon and Gapachawalan, no Koboto. I'm a come here and take a Pacan image, Kakoma Kalani Patamian. You went, you couldn't solemn. You could Jamaica solemn, Debora. Before Jamaica, join me when I'm going. Jamaica, you might as well. Qu'est-ce que Magno? I don't need a word. Mana come to Camera so go no. They've taken me. I'm sorry, go use them. Can I run that to phone? Okay. Mana come to bye. All right. Mama become water. Make him a body water and not body. I'm not suspect go. Oh, sure. Sure, Charlie. On the apple. You have only shoot on the boy. You're going to miss Mama Power. I'm in Leka, brother. Mama Kajan. Joey na kitchen. Okay, na in a shift of you. Dash up. And I saw you. I'm not going to demo. You know, Kito. I can't put on money by my get it. I can't tell my Hey! I don't want to my cotton now. If my cotton, Mama, will also just when you have hey, for my cotton. If my cotton, can you imagine? Papa no man no not do tene or do. Kina ya look at him as a mama. I'm making Mama Bunjagwa here. I'm not going to get Mama Kame Bunimona. And a manage. And a manage. On up on no. Yeah, I'm a going to be in a call. I couldn't not to go when I Jim Chong, Mama go to town. I'm going to use a cock in your room, Umuaga doing a eBay and that chief and image. The guy did talk about it. Good work is one need a in on line. Nokatawaki, I was down and I want dungeon. Nature. The show no Makamaki the chain call. Was another bug in a phone, and man, Cannoqua. A man be big. Now, boy, can remember where come in, but upon my way. Now you were big, you be big. Okay. Jump by. Okay. Jump the big boy. Okay. The cock on here, Anamana. I told me after before my name, and he might the way. Magagan, I brought them not to go. Papa no neji. So push me in your papa canage. And the mammy came out there, who goes again. I could one on them. Imagine the millipede. Dine Pamara. Amaran gets man. Babu Macandon.
ọ bụ maka mmadụ na-abụ na obi dị m mma ya kpaa aha ezi ya kpaa aha ezi kpafụta ezi ha wee ya n'aka ka ha taa were mmiri n'ụda ya ifuru maka na-abụ na ha na-enye m nsogbu ọkacha nke ha na-akpọ kịta abụghị egbugo m mama ị ga-akpalụ m ha ezi nya memi na-arụ m ha mekwasị sọ ọ bịara ebe a anyị were ya n'ọrụ ọkụ ya maka anyị mere ya iwe ya n'ọrụ o jide nke a na-akpọ amara gbanwee amara ka na-ayazi njọ njọ ijie ya ọnwa na ojem ọzọ ihe ka emebụcha amara ndị a na-akpa eze ma ndị a na-akụghị akpa eze ana m ana ya kpawa ha eze mama na-emefu m ọkọtọ emechi kpọm na fon gwa m imeji gụ na trọst agwụgwọ gị ihe na-amalị na-akpa isi okwu Morgan. Hey, I'm not telling you what you're going I'll give a bit. Hey, you have one answer. Hey, this happened never come never. Okay, come. Hey, just go tell my mom, just go tell me. Baji is 15,000 naira. nwanne m ịmakwana mama na-efichekwe ka mmadụ shefu kenekwelu m orisi ịmakwana ọka bụ na paak ka jamike na jim chekwutere mama ebe ọ na-akpadozi ịba moto na ọ bụkwa gobere ihe chọrọ ime o ọkwa m gwara gị agwa gị na nne gị akago na nwere ihe ga-eme ya gaa tụzi n'egwu ị na-eshi eki ị na-asị m ọlụchi nne m mama m nsị gị na nwere ihe ga-eme mama gị na mama gị kara aka na nwaanyị na a ga-afụ ya ka kenyere m Chineke mere anyị ji wee fie Chukwu abịa ma ekelekwa gị na akwa ekene na akwa otuto Chukwu abịa ebe mechafụ mama gị nna Deje. Ehi amagakwa gị. Deje. Mana ege ede. Deje. Thank you. Ọsọ ege. Ege. Ndị nwa. Biko achọrọ m ihe rie m. Ntachi m ọsa. Ntachi m ọsa. Ọ bụkwa ndị otu onye ka a ga-esi mee. Echefugo na mama na amara ka nọ n'afịa ha ji kemgbe. Amakọghị m ihe a na-ebe anyị eme o. Bọlọgọnụ. Ashọ ajọ esi ụtụtụ. Ọkwa ya o. Hai. Ebe n'ụdị egwu bụ ihe nene. Ọ na-enye ebusoro mmadụ egwu ute eji na-ekwe mmadụ egwu. Maka ọsa abụghị ezigbo ihe. Ọsa ga-emenyuru mmadụ ọkọtọ. Ọlụchi mara. Na nwee ndidi. Nwee ndidi. Ege dara ihe nwere gị. Nwee ndidi na nabata ka irie nri. Nwee ndidi. Nwee ndidi. Ndị na-abịa. O? Nwekwe ndidi evide m ọsa. Ka nwee ndidi. Nwekwe ndidi evide m ọsa. Biko na-ekwu na ha. Nne nwa achara chọọ edobe n'ụmụ nọ. Ọsa adịghị ezigbo ihe. Papa o. Oke a ma bịa bụrụ ije gote bread taa anụ wee tachi ọsọ. Sino ga mmadụ a ga-enye ji anyị ike, aja ike like iri. Oche na egwu egwu. Echikwa na enugwu si egwu. Gịnị.
ji me ho ni iwe ji ne o le po ka ati amadu no ni ga de respect okay but you go na ona esi aga ga ri ku ka no ji me ho ni Good morning, no. Okay, no. I'm welcome. What are you looking for? Oh, Magno. Some mapura ignition up motor on car AC neku. Now ka ochoka AC neku anish. Na we go no. Ogan make no. Anu go no. Anu go. Mama. I want to borrow the Ijibido. Ijibido. Ichitano. Ega jikuye melo malu. Ita ba ni muno. Kedi de bebe. Neke mento yin na ejime. Awu kali ni we. Ijibido. Ijibido. Kedi shisha furugi AC on ni choko na efe. Mama chi na ta nto yi. Enwe nke di ni muno. Je ni muno kije na lo nto yi. Kedi ni muno na na ejo yi ko owo de moto no. Oh. Obi agam, me go dey see.
Eh, they go to Maza me missy. You may go and go with no Maza where you we bear lily. Eh? Oluchezi obi adoro mo Nikodi Simaya. Onye mekwa gi isi a. Nke si na fia bu Jane. Jane kwa me gi isi a. Eh? Kedu ha ga-emerụ ụmụazị a biko? Kedu ụmụazị bụ ihe anụ a? Eh? Ewe ni iwe ngwando. Oh. Ngwando ka ha metụ aka n'isi ọzọ. Eh? Chukwu ajụ. Ụmụazị amapa maka n'isi ọzọ. Isi mbuli si njedebele fafe jirezi bebezie ya. Fama mmemi isi fama mmetụ maka n'isi ọzọ. Memi. Onwero ife nja agwala ife abụọ gị nwaanyị. Gị ikwu ya gụ ya ọfụma. Oh, ewe ni iwe oh. Ndo. Hey, ụmụazị a ga-egbukwe mmadụ. Afụnye mmadụ na-eme n'ime ahịa taa. Ị mara agụ n'ime afịa. Asị ka ya gote ji. Eru n'ebe nwaanyị na-ere ji. Njọ dị ụmụazị ego ole ka ọ na-ere ji. Ọ sị na mba ji ise na 15,000. Na ọ bụta gosi ka m gụọ ego nye ụmụ. Mama gị shi na moto papata. Na alụ ndị mụnụ. Pịasị obi ụmụ. Maka nwaanyị otu jiri mba ji ise 15,000. Ụmụ na-asị na onye ha na-ere ji. Mama gị sị mba na aga egokwa ji ebe ahụ na anyị pụọ. Abanye moto na-akpagharịsị ime ahịa. Bụkwa na nda place. Mama sị na ya ga-anatụ. Ya ga-anatụ ndị moto. Maka na anwụ n'etiti ụmụchi na ya chọọ ka mụchara. Asị oke, asị gote ji n'ime moto. Gote ji n'ime moto. Mama ga-agbachi wine ya up glass. Mana nwaanyị mana ya chọọ ka dị AC na-efu. Nwaanyị na-ere ji efiluzie na-achọ ejiji agba ọsọ. Ha! Esewe so. A na-akọ ọsọ ọnụ. Mama gị si na woman na ọgbanje. Na oriri eji ya na ọ ga-ọgbanje mee ya. Mama sị mba. Mama adịghị amị. Mama gị mmadụ ji shiko n'ebe nwaanyị. Mama gị na-ekwudo isi ike mama gị na-eme. Ọ ta mụdụ mmadụ dị ha. Mama, good afternoon. Ashinash get you. She Mammy check on Kinney. I met any Magan. Why I will know him. You never got him know him. Should go on Ashinash. Mammy got one up on it, make him get bush. One after one again. You might hang him. No one, she not a election budget of 5,000 naira. They got it. You don't do why she. Oh, I didn't salon or Jerry. She no more she can. Yeah, I'm going to know Macagoma. They had the mind in my head. I want to go to actually in my head. I go Garon. I am a go Garon. It's a well bank. A good more and in the name of Bodaluku. Nash Shashana. Hello, and hard work of him. And then Capana. I shall one I shall meet. Apeka apeka. Wanda. Akameko. Onye ga aworo chitachi na. Ani kameko. Kacha hafu nnukwu moto. Ahụ ko yeba moto. Asị m shitere ngo na eba. Ama adụkwa ka mama ga na-ejezila ya. Ọkamma. Chitete agaba. Ọkamma. Ha. Ndị ka ba tupuye akwụghị eme apara ego eji asọrọ ụmụ eka jesi ganya ụmụ nwa idabichere. Akenya bam bam. Nwa ọnụ ha daba. Kwa nwa. Nwaanyị agwa ya nwaanyị ibe. Nwaanyị fụta nwaanyị ezo. Mama ihe machakwa. Chineke mee. Hey! Anya ma fonte. Chineke mee. Ọ dị na-eme ebe a. Ọ dị na-eme ebe a. Oya, siro. Oya, ozugbo. Oya go siro. Siro. Ọ dị ihe ka biko. Eh? Ọ dị ihe biko nu. Gịnị ka ga-akpọ ihe a? Auntie biko gene. Hi! Onye abi isi asu unu mebe. Onye abi isi asu unu mebe. Isi unu amara emi isi. Eh? N'isi
Mere mmadụ isi, unu amamite mmadụ isi. Mere nwaanyị abụrụ ibu ju ya afọ m na-asị m n'isi unu mere ya dọrọ mma Jane. Ọkwa gị mere isi a Jane. Ọ bụrụ ụmụ nwoke na ụmụ ọ bụrụ unu na-arụpụ nkwari ka unu na-akwari na shọpịn gobe eze. Chika gụnwa, Chinonso. Hai! Ga-eti ma gwụ ụkwụ na-aga wamwam, anya na-aga wamwam n'ahụ ya. Ihu unu ịtọ, ntị m ejula o. Ntị m ejula. Unu ekwela ka ndị gwa obodo eze arụ na-akpa ebe a maka mmekọta ya. Ebelebe ga-egbukwa. Fi akwa. Hei! Ọ gịnị bụ ihe nka? Auntie biko.